awụchiela m n'ụbọchị taa n'isi mbido telivishọn iwetara unu gịnị ọ ga-aṅụrị kedu ka o si aga, kedu ka eke si anyanwụ, kedu ka ụbọchị gị si aga. Ama m na ihe niile na-aga n'anya ya ama m na ihe niile na-aga nke ọma. N'ụbọchị taa aweela m ka m wetara unu gịnị entertainment gist, ya bụ gịnị ọtụtụ ụmụ akụkọ ndị ahụ na-eme mmadụ obi ụtọ. Akụkọ nke mbụ ndị bịa n'ụbọchị taa bụ gịnị akụkọ gbasara nwaada Igbo akpọrọ gịnị Mercy Eke bụ onye nwetara mmeri na Big Brother Naija. Ya bụ nwaada gbara mbọ maka n'ile anya mmadụ ole bidoro ya bụ ọsọ, mmadụ ole ya na ya so bido ya bụ ọsọ. Ha nọrọ ebe ahụ ọnwa atọ, abalị 19 99 days ka ha nọrọ ebe ahụ. Emechaa ya bụ nwaada enweta mmeri. Ego o nwetara bụ gịnị nde naira 60 nke ndị bekee na-akpọ 60 million. Ego o nwetara bụ gịnị 30 million nde naira 30. Ihe ọzọ wụrụzie gịnị ụgbọala ndị bunyere ya nakwa ọtụtụ ihe ndị ọzọ emezie ya gịnị nde naira 60 million. Ya bụ nwaada ka anyị na-asị ya gịnị congratulations. Ọ dịghị izi, ọ dịghị mfe, ọ dịghị fecha maka na ị na-anya ya bụ nwaada bụ gịnị ọ bụ onye steeti Imo. Ọtụtụ ndị ama na Mercy Eke bụ onye ama dịka gịnị the Lambo yes ama na ọ bụ gịnị ọ bụ onye steeti Imo. Akụkọ na m ji bịa n'ụbọchị taa bụ gịnị akụkọ ya na ebe niile ọ na-ewu ewu. Ya bụ ihe niile ebe ọbụla ị gara na ị ga na nta akụkọ itinye ntị ebe a itinye isi ebe a ihe na-anụ bụ ya bụ akụkọ. Ya bụ gịnị akụkọ gbasara otu nchọcha ndị ụlọ ọrụ BBC mere gbasara ka ụmụ nwoke ndị nkuzi nọ na mahadum si achọ ka ha dina ụmụ agbọghọ ndị nke nwaanyị bụ ụmụ akwụkwọ tupu eme gịnị agafee ha n'ule maọbụ tupu enye ha akara ruru ha. Ọ bụ ya bụ ihe na-ewu ewu, ọ bụ ya bụ ihe n'ebe niile. Ndị ụlọ ọrụ BBC mere nchọcha wee chọpụta ha ji ala anyị bụ Naịjirịa, mahadum ndị n'ala anyị bụ Naịjirịa na ndị nke nọ na Ghana were mee ya bụ nchọcha. Mana nchọcha emechara bịara mee gịnị were mevụọ ọtụtụ ndị nkuzi mahadum, ọkachasị onye nke nọ na onye nkuzi nọ na mahadum Lagos aha ya bụ Dọkịta Boniface Igbenehu. Ya bụ onye egidere nke ọma enwere ha aka kparị ya n'ihi nchọcha emere ọma na enwere onye komita na-enyo ya na mkparịta ụka ya na nwaada bụ Kiki modigara je mee ihe nchọcha nwere. Ya bụ nwoke ka egidere ebe ọ nọ na-eme gịnị na-achọ ka nwa akwụkwọ ka o dina nwa akwụkwọ tupu ya enye ya gịnị akara ruru ya. Nke a bụ agwa mere gịnị ọ bụ agwa jọgburu onwe ya, ọ bụ agwa sikara gịnị nkakwu n'isi. Ndị nkuzi mahadum ga-agba mbọ biko wepụ aka enwe n'ofe tupu ya ghọọ aka mmadụ. Ọtụtụ ndị ama ama n'ala anyị ekwuola ọtụtụ ihe gbasara nka. Otu n'ime ha bụ osote onye isi ala n'oge gara aga bụ Atiku Abubakar. O kwuru na gịnị na nke a bụ ihe jọgburu onwe ya na ndị nkuzi mahadum ga-ewepụ aka enwe n'ofe tupu ọ aka mmadụ. Ọ bụghịkwa naanị nke a, Dọkịta Bukola Saraki ya bụ gịnị onye isi ụlọ omeiwu ala anyị n'oge gara aga kwukwara sị gịnị na nke a bụ agwa ọjọọ jọgburu onwe ya na ekwesịrị ilenye anya iji kwụsị ihe a ka ihe a na-ebe na mahadum dị iche iche n'ala anyị ka ọ hapụkwa ịnọ n'ebe ọzọ. Maka na ahapụ ya na-ebe na-aga n'ihu ọ ga-ewetara gịnị ọ ga-ewetara ihe gbasara agụmakwụkwọ mahadum n'ala anyị aha ọjọọ. Ọ ga-ewetara ụmụ akwụkwọ n'onwe ha ndị nkuzi n'onwe ha aka ha dị na nke a aha ọjọọ. Ọ sị gịnị ka agba mbọ hụ na elebara anya na ya iji mee ka ihe a na-ebe hapụkwa ibe ọzọ. Ọ bụghịkwa naanị nke ahụ, Yul Edochie bụ nwa Pete Edochie bụ onye ama nke ọma na-eme ihe ejije apụtakwala kwuo sị gịnị n'ihe a mere nio na ọ nọ ebe niile ọ bụlakwa na Nollywood. Ya bụ gịnị ụlọ ọrụ ama nke ọma na-ebupụta ihe onyonyo n'ala anyị. Yul Edochie si na ọ nọkwa na Nollywood. Ya bụ gịnị ndị na-emepụta ejije ndị producers na directors mgbe ụfọdụ na-achọkwa ka ha dina nwa agbọghọ tupu ha eme gịnị ekwe ya ka o sonye n'ejije ọ chọrọ ime. Ịhụgonu na ọ na-ebe niile ihe a mere na-avọtela ọtụtụ ihe n'ala anyị ka ọ dị taa. Yul si na ọ na-ebe niile ọ nọ na Nollywood. Ọ sị na ọ nọkwa gịnị n'ụlọ ọrụ dị iche iche n'ọfịs dị iche iche tupu eme gịnị ame mmadụ ebugo ya n'ọkwa a ga-achọkwa ka eme gịnị ka edina onye dị ụta. Ọ sị na ọ na-ebe niile mana ọ sị ka agba mbọ mee gịnị na ka ikuku gbaa mbọ na-efe ka a na-ahụ ike ọkụkọ. Nke ọzọ bụ gịnị gbasara Don Jazzy na Dr. Seed. Ha sị na gịnị na ha akwụsịgo ịṅụ ihe a na-aṅụrụ ihe a na-akpọrọta na ha akwụsịgo ya. Chetakwa na ụlọ ọrụ na-ahụ maka ahụike ya Ministry of Health gịnị smokers are liable to die young. Ka nsụpụ ya bụ gịnị asụsụ bekee ya bụ gịnị a sị na ndị na-aṅụta ihe ọṅụṅụ
nwere ike gịnị ịnwụ ọsịsọ maka na ihe ndị ahụ adịcha ha mma n'ahụ anyị. Ha abụọ ndị ama ama si na gịnị Don Jazzy na Dr. Seeds na ha kwụsịgo ihe a na-aṅụ aṅụ. Unu agbalịala, ọ dị mma, ọ maka ahụike unu, maka gịnị ọdịmma unu. Ọzọ bụ gịnị nwafọ ala anya ma nke ọma n'ihe gbasara ịkpa mmadụ ọchị. Akpororo unu ma onye ọwụ ọbata ha na n'ọgbọ ebe niile gịnị ebiri ọkụ. O goro nwunye ya ụgbọala ọhụrụ bụ gịnị sọ mma. Ya bụ ụgbọala ihugodo dị ụgbọala mara na gịnị o mekiri sense ma ya wuru ndị bekee ịhụ na ya bụ ụgbọala bụ gịnị ọ pakịrị ọfụma, ọ dị nnọọ, ọ mara nnọọ mma nke ọma. Anyị na-asị gị gịnị ịgbalịala maka igore nwunye gị ụgbọala. Akụkọ ọzọ m ji bata n'ụbọchị taa bụ gịnị na Sholaye Jeremy azọlara nne ya ụgbọala abụghị gịnị asampete. Ya bụ ụgbọala mekiri sense, ọ dọrọ nnọọ nke ọma. Unu ma onye Sholaye bụ ọ bụ gịnị di ma ga-akpọ ya ndị bekee si na ọwụ baby daddy Linda Ikeye. Ọ zụrụ nne ya nke o ji si ya gịnị happy birthday nke o ji gọrọ ya ọfọ ogologo ndụ na isi ike. Ịgbani ya na ọ dịghị mfe. Onye ji ego ya leta nne ya, ya leta ụmụnne ya, leta ndị agbata obi, letakwa gịnị ndị na-enwe ka ọha ha. Akụkọ ọzọ bụ gịnị maka na dịka m gbara unu enwere m ọtụtụ akụkọ m jiri bịa n'ụbọchị taa. Akụkọ ọzọ m jikwere bịa bụ gịnị nke gbasara Davido OBO ya na Cubana Chief Priest. Ya bụ gịnị ha gara n'Owerri na steeti Imo ebe ha gara jee sonyere Mercy aka Lambo bụ onye nwetara mmeri na Big Brother Naija. Ha gara ebe ha gịnị soro ya ṅụrịa even na akwụkwọ nsọ na onwe ya si gịnị gị hụ onye ihe ọma mere gị soro ya ṅụrịa maka na mgbe iso ya na-aṅụrị ihe ọma na onwe ya ga-eme gịnị ga-emere gị. Ha abụọ gara jee sonyere Mercy eke na steeti Imo n'isi ọchịchị steeti Imo dị n'Owerri bụ ebe a gara jee mee oriri na nkwari iji mee gịnị celebrate Mercy eke bụ onye nwetara mmeri na Big Brother Naija nke afọ. Na tupu anyị akwara ngwongwo anyị lawa n'oge aṅụrị nke ụbọchị taa, ana m asị gịnị ana m agọrọ Harry B Anyanwụ bụ onye ama nke ọma na-eme ihe ejije n'ala anyị, bụkwa onye ama nke ọma na-agụ egwu. Unu mara Harry B, ọ maka esi agụ egwu, ọ maka esi eme ihe onyonyo, ọ makwa ka esi eme gịnị eme arapụ egwu. Ka ị na-anya kwana rappers kwana mmadụ ịrapụ egwu ihe a na-akpọ ya na Igbo gịnị okwu ntabi ire maka na okwu ntabi ire ka ọ ihe wee rapụ egwu ọ okwu ntabi ire. Ya bụ gịnị anyị na-agara ofe ogologo ndụ na isi ike maka na gịnị n'ụbọchị Tuesday abalị 8 nke ọnwa a ka o mere ncheta ọmụmụ ya. Harry B of ogologo ndụ na isi ike ka ndị Isi Mbido TV na-agọrọ ọgụ. Ọ bụghị naanị nke a n'ụbọchị echi gara aga bụ Wednesday abalị 9 nke ọnwa ka onye Phyno na onwe ya mere ncheta ọmụmụ ya. Unu ma onye Phyno wụ nke ọma. Phyno maka esi agụ egwu, ọ kpata ha na n'ọgbọ egwu ihe niile gịnị agbanwe egwu ya na-afụ ọkụ ya na ọtụtụ ndị ama ama n'ala anyị J Martins, Flavor, Umobiligbo, Mr. Raw na ọtụtụ n'ime ha agụkọla gịnị egwu. Phyno nwanne of ogologo ndụ na isi ike ka ndị Isi Mbido TV na-agọrọ gị ka Obinigwe gọzie ma tụkwasịrị gị ndụ n'elu ndụ ka ebumnuche ọma gị niile bịa na mmezu. Igbo ndị ọma ebe a ka ọ ga-abịa na njedebe n'ihe omume anyị nke ụbọchị taa, mana tupu m akpara ngwongwo m na enwe ahịa ahụ nke na-azụ ihe ahụ nke ị na-eme bụkwa nke ị ga-achọ ka ụwa anụ maka ya, were ọsọ were iche kpọtụrụ anyị n'Isi Mbido TV. Sonyere anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @Isi Mbido TV, maọbụ gị kpọtụrụ anyị na webụsaịtị anyị bụ na www.isimbido.tv. Enwere akara ekwentị na-aga n'ihu onyonyo oge ugbu a. Kpọtụrụ anyị. Ị na-agba akwụkwọ nke ọdịnala ka ọ bụ nke ụka, ị na-ekuba nwa n'ụka, ị na-agụ aha, ị na-eme ncheta ọmụmụ gị, kedụkwa n'ihe ị na-eche? Kpọọ anyị n'akara ekwentị ka Isi Mbido wụcha live and direct bịa gwa ụwa ka o si aga maka na ozi ọ bụla eziri anwụrụ ọkụ o ruo na eluigwe ntị. Kpọtụrụ anyị ga-awụcha dị ya live and direct. Aha bụ Nwada Chika Iro. Unu emena maka isonyere anyị n'oge aṅụrị nke ụbọchị taa. Anakwa m asụ nụ gịnị chebirikwanụ m n'izu ụka ọzọ maka na nke m ga-eji bịa n'izu ụka ọzọ ga-eme gịnị ọ ga-aka nke m jiri bịa n'ụbọchị taa. Dịka na-ekwu oge niile, biko gbara ekwensu ọsọ, gbara ọnwụnwa ọsọ, gbara nsogbu ọsọ, gbakwara otu ọjọọ ọsọ. Unu emena maka isonyere m n'ụbọchị nta ka anyị chọọ na Owerri Pusu. Ndewo.